Omeleme anya wesi konye chele ya zelo abani ababani ai ezu kona kwadi nwanne mo ezu do na soka ezi ayo ezu do na nkano check it out. Like at this. Like at that. Like at this. It's the number. Chief Chukwunonso Mkpume. OGB. Onye masị mgbe ọ bụ n'ụwa nọ akwa lele onye masị mgbe ọ bụ n'ụwa mata n'ịdị mụ mma ọ dị anyị mma na onye ọbụla nwere ike ichebe ọ gịnị ka anyị na-achọ n'ụwa nọ Chief Chukwuma unu ma na ife dị mma n'anya bụ nwanne o afọ mma na ya na-ele onwe ya nọ ọgịnị ka kudo na-achọ nọmba 1 bụ na na-eti egwu ịgbasi bụ na nne nwa moleno atọzi bụ na nne ya uwe Anosi obuno mwaka gana yiso anyake dolino matado matado Azonya na mwa ni fo na emeno maka na nnukwu mmadụ dị ka nnukwu alụsị na ọ bụ isi ka kanya na-egbu ogidi Comrade Merenge His Excellency ka anyị na-egbu obi ya nọ ụwa dị brad na mmanwụ ka ọ bụ enyi ọha check it there laga this laga that laga this laga that laga this is number onye mazi monga bụ n'ụwa nọ Nancy Honorable Mrs. Ngozi Ugwu achalugo nwanyị dị mma nọ onye nwere gị nwere ife dị mma onye mazi monga bụ n'ụwa mata dị mụ mma ọ dị anyị mma na onye ọbụla nwere ike ichi ya kinkim mata dị mụ mma achalugo nwanyị ọ dị anyị mma na onye ọbụla nwere ike ichi ya ọ gịnị ka ngozi na-achọ unu ma na ife dị mma n'anya bụ nwanne achalugo nwanyị Afioma na ya na-ele onwe ya ọka ndị ọka ọgịnị odogwu na-achọnụ ọkwa isi kaka anya na-ebu n'ogidi odogwu onye na-agba n'ọgbọ odogwu ụmụ ifo na-emenụ ọ na-agbafu ụzọ ebie n'okwu maka na nnukwu mmadụ dị ka nnukwu alụsị chekidie Achalugo nwanyị mmanụ elega mbebi gị ka anyị na-ekwelu ọkwazi elebu ukwu ewu kilie na odogwu nwoke onye nweghị na onwere ibe dị mmanụ a na-asa na odogwu na nkịtị
Atalugo nwanyị onye nwe gị nwere ibe. Ifi na-eme na ọ dị m nsọ. Otu isi agwa egwu dị m mma. Atalugo. Matata. Aya, check it here. Like this, like that, like this, like that, like this, like that, like this, like that. Matata. A one, a two. Otiobobo. So there's all you like us to know, sir. On your child, welcome, sir. God bless you. Asinonu dị ndụ ka na-eli akụ maka iche n'ụwa bụ onye nọ lụọ olie abinobi so na so ihe mpokoma pokoso ihe mpokoma mpokoso pokoma aba ebinisi ka agbabalụ ya fọndụ n'ọbụrụ abụso ebinisi ka agbabalụ ya fọndụ n'ọbụrụ abụso iche n'ụwa bụ onye nọrọ n'olie iche n'ụwa bụ onye nọrọ n'olie n'olisemeka n'ife dị mmadụ agwagụ every morning they do show ọzọkwa Achukwu ebuka n'ife dị mmadụ agwagụ n'ụtụtụ bakashọn ọzọkwa Ndubisi na ndubisi oyibo soka na ndubisi usoka na nlacha kezi oyimo ọkụ ife onye liliko gwana mmụọ maka onye nwere amasị ebe akụ ya dị ma nchano oyibo soka na Pokoma. I check it here. Rolla, like this, like that, like this, like that. Each of my Promake in the mano. Chief Chukwunonso Mkpume. I cannot back when you go now total. Yes, Iam Pokoma. Pokoso. Pokoma. Pokoso. Pokoma. Aba. Onya kai na ekele. Ọgwachi na ịdị mma nọ. Onye nwere gị nwere ife dị mma. Suo ni ọgwachi. Nwoke na-eli ego n'isa. Ya gazie. Iyam pokoma, pokoso. Iyam pokoma, pokoso. Pokoma. Aba. Ebinisi kababalo ya fando no pura buso. Ebinisi kababalo ya fando no pura buso. Icha no wa bonye no wa no nie. Icha no wa bonye no wa no nie no. Comrade Friday weke Olisemeka onego di mada kwago every morning they do show asokwa na Chukwu ebuka n'ife di mada His Excellency no tuto bakashon asokwa ndubisi mereke ndubisi imanu soka na Ndubisi Osoka na lacha kano inano
ọkwa ife onye lili ka ọ bụ ana mmụọ His Excellency ife onye lili ka ọ bụ ana mmụọ maka onye nwere nwa masị ebe ọkụ ya dị ma ncha oyimu nsọ ka dị ngose nse oyimu nsọ ka na nleta ka nụ ija mpokoma iya mpokoma pokoso pokoma awan atu all right, after this number. Chukwunonso owebula famado achibo General Sekanye Uncle Beno emebu na mmadụ ibe n'ụwa no maka Chukwunonso n'ụwa nyo enanyi bana pano kanyi chenolo ani lusanya na ice. Ladies and gentlemen, to the glory of God, one of the best men of God in town is here. To the glory of God, Evangelist Chimdindo Nnamani is here. The senior pastor Ayebere Church is here. Ayebere is here. To the glory of God, thank you, Evangelist Chimdindo Nnamani. Ugweja Duana. Ugweja, you're welcome, sir. Thank you. Anyi kwelengwe oyimanyi galonu udokanyi chibalo. Ayobere obu kidiki nemesinu oyimo. Obu kwimanyi kuno. Aboki Jesus. Ensio yanyi mo. Jebi. Udonu kanyi chipa niudibem. Ofobi kanyi chipa akubego. Ebeki neche. Oprosi fanyi kuru. Bike unamo. Ensio yimo. Neroni sanon. Ogeni kono imano no nana. Ochulebe nene. Chukwu odogwu imebi nke mmadụ cheta na Chukwu nọ onye sere ilisi nke mmadụ cheta na Chukwu na mmụọ odogwu ekene biko n'oyiyo ewo onye ọcha n'ịdị nsọnụ dị na Chukwu na mmụọ ị na-eli elie sọ Chukwu ma abụghị nke ị na-emesi ije